The Queen of African culture. Today I am live in Obollo, like live. Today they are celebrating their cultural festival. As you can see, like both the sons and daughters, home and abroad, are here live to celebrate their cultural festival today, which is a cultural festival that is very unique, that makes them very unique, that brings them both home and abroad to celebrate together. So guys, I am here live, like when you talk of live, I'm here live to witness it and share it to each and every one of you out there. When you talk of culture, guys, I'm here live. So follow me as I'll be taking you around to show you everything. As you can see, there are different kinds of masquerade here from different homes, different shrines that are here to celebrate their cultural festival, which is their New Yam festival. So guys, follow me and let's go so that I'll take you around. Racha, let's go. When you talk of cultural festival, I am here live to witness it and share with each and every one of you. As you can see, their sons and daughters are here live. This is a very unique festival that brings Obollo sons and daughters together to celebrate in a unique way. So I'm here live. Guys, when you talk of cultural festival, guys, leave it for me, guys. Cha-cha! When you talk of culture, guys, Obollo is here live to give you. As they play the show, let's go. When you talk of culture, like, as they play the show, they're here live. Yes, so cultural festival, man, they're here live. Let's go. As you can see, there are different masquerades, beautiful ones, looking nice, and they are here live. So, cha-cha. Let's go.
Good evening, sir. Idaga? Adamo, you know, I'm Dimas and Kragube di Marg. Eji Marmbo, Amechi, Ozemena. Omobo, Wa Oyishubolo. Mabiane Oyishubolo. Iye dubolo de ko Oyishubolo, Esha Ubolo. Esha Ubolo. So, Mubu Esha Ubolo. Mubu Ele Tukule Noche. Mubu Ele Tukule Oche. Mune Doha. Gana Akpa Ubolo ya Gadroy. Mubu Memunu ne mentan. Me mind in metano. I didn't Omenala Akatakpa Yabon West Obollo. Manime Afalile Afalile Manime Yabon me mind in meta Tanabaka Zora Hokembo. Sort of Mabaka in me on ta. Muri ya kona Basara Meme, Basara Akatakpa. Tabiano Bull, Basara Akatakpa. We keep on Basara. Abia Yedik Yemako Basara Akatakpa Obollo. Bro, women are Amira any me, Amira Monani me. What the machine major. Then I'm not going to shoot Obollo. Then I'm Taria Mirakatapa. In a be a Korean, then I learn Obollo. Everybody are called. I give boy. No, ever by Giaco. What do I know? The rule of foreign lata, Mogiabu Mimi Mogana, who would know on another Afulemu, Mofra Katapa. Manobo no Barafana, don't you have a juicy talking with you or your table or Barmuto Lata. Most remember Obollo, Makatapan. And then I have a meme of only Shibuya Bush and I can buy a make of and a man who wrong by me. I've got a meme Akatakpa Obollo. Going to Nakambana, Umbani me, no, wherever. Unless I shake him, Obollo will get a gonga. Hegrakatan on Wessa. Never bido. Nakata bido of Buba. Akatapa bido of Buba, Yam name Makatakpa, a bido. Oh, will be a boy, Eshana soon of Bumbo, Abakatakpa. No, we hear Amira no way, Ame. No way, Merima. And I am Makatapa. So don't go than they will talk money, no more sorrow. Ne, or Makatapa, you see. What can do?
Abalagada na sinigwe kabake mauna rini lele na dike be ezuru moro na ekuru mmo hagu kanira hagu kana ba adahi mugwa festival kan eri mela mabugo kuleke ogudele ma kabake man eri lele na babugo kuleke asigedre dadi be gasigadra na dikago ogudele man eri ma ajuma ko kwangwangwa sakwa asigedre dadi be gasigadra na dikago agara yimira bio adari buje gbo weleke tai ai ya kikai hadura mugabele mabugo ma oyibe mede man ma yo udele gana ko mala mabugo fuleke agabo yudele malaka kari kete bobo gajeleke mumala dara ogumuri da daro be ma hegale bi kama bele Excellency oyibe mede ma yo achunga ko ngwa salak omela la mona mogalak achunga ko ngwe ma dum mu ide ma bugo kuleke hagale bi kama be hagara yimura bio tai ma samru ni ga kamro yibe mama omela la mona ndoga oya nda me ba libidere na be makwa ike mgbaragu na be ma hagara yimura bio Obollo manerima Obollo apagara bane roke klaka abovera boka atur babanu idere mabugoku agara mirabio hebe gwara gwari chegwara oga ha tai oya zanaza ai tai agala be kama ba dike surike be suriji na kara ne temu wana ate abalagada na tinigbo ai tai agala be kama ba Itaganam. At the morning of again. I'm the Mataka, give it Marganam. Hey, remember, Honorable IJ Kweme, he do good by South. About a coaching, Novuko. I don't know. Government the mentai no is I watch on your food. Won't watch him. He will go Tarapa to Taraji. And Akatakpa Obollo na Zakwanta. I be an the young woman, you mula the moy. Umla the Becorum. I like Mumla the Carmeli, my hobby. So you must get the moy, and give him Akatakpa Obollo. The men know me. We are to Abane Abu Akatakpa.
gịnị bụ mmemme efutara n'ala Igbo akwa anụ bụ na oche Akatakpa na-aza achwa ikpeazụ nta Obollo-Afor nta ba Obollo-Afor agwa izizi ọzọ gbakwa nta ọnụ nke izugbote na ya bụ ji emeri mmemme na ma ga-abụ obodo nta na ya gbasara ya Obee adịghị m onye echi nwụtụbe na ọbịghị echi nwụtụbe atọrọ m ụtụtụ atọrọ m nta lelelele o budu mmezigbo anwụrị ala gị omenala ọfụma ọfụma m na-eche Akatakpa amecha Akatakpa na ofu oku akpụrụ okwu a na-eche Akatakpa na ofu Akatakpa m na-adị isi afta a na-eri uke so nke mme m bịara ebe a bụ amaghị eji abịa ịbụ ka igwu m dị m jegabana adịghị n'ihu m chi dị m oye kpo ibe kwa ejibiri ekwe ka m kwụsịrị nọ m na-aka ọ bụ ịkara ọkwari unu promoturu omenala ezigbo oyi ọ na-asụ ụsọ ọ na-asụ ngwụsị asụ nwaanyị ụsọ ọ bụ ihe anyị chọrọ omenala atakwa maka ọnọdụ karịa mata unu eme Okay, I'm engineer Isi-Uzo. I'm more monda, but I live with them. I'm a man in Menta, giving me a corner, but I'm a man in Menta and we make Akatakpa. Even now, Akatakpa. Memorio. He have and the way have a little. The man is a mayor of the Obrona. I'm going to Alcoa. I'm going to Alcoa. Yeah, with the group. As a matter of we have money, but
So our forefathers, they let us go spiritually. We are from the grassroots. So now all they like, all of them Thank you, sir. Ozo mashi mo onye ni wo naru ye se di so ra bere ojo ge se wa motar o da wa mo nu gwa ni gun we de ko mere to sashi goru we gbegbe to ba be nwura we gbegbe na ka mugbo o de ko na gu na we gbegbe ola ko na we gbegbe anu ovira bo ngara ko onweri o kwe gi ya za mo di go nwa e bo na ya ru kororo da we nu gwa ni gun we de ko gbidiri giro gbo to ba hora ta mambom o ro ta yezu be wu mere agadi na kwekwa na amụghị nwa mmiri ọzọ na akwa na amụta omesa na umere gere o si royi rotere nwanne gị chete nwanne gị n'ozi nwanne dabere oyi chịrị ọsọ ọkpụkpọ ete karịba ọzọ eligiri ozi ma ozi karịba ọkpụkpọ ete na ebuboko nwa amụrụ n'ehụ ndị akatakpa hụ ego achaghị atụra gị ụda agụ na ụmụ achara chara Chiga na-eje na-asị ịnyịnya ọzọ ga-aka onye nwe ya. Chiga na-eje na-asị n'ịnyịnya ga-aka onye nwe ya. Ịdalịba ga-ọkọrọ na mkpere egwu daro. Ịrakọ m ụra ma mara akọ gị gboo. N'ọjọ onye na alụ ga-eju anya ka mọga nụ n'okokoro ọjọ na-asị ya oke ma ọyị ma oge tara aja nwere mege. Ihe imeli mere asị ga okodo ịkpana. Gịnị ikpe akị na wekpasị na ya asatụ ka jokonu. Onye nwere gburu ka onye ke ya na ya ndị akatakpa ha asa n'ozi bawo n'ojo wọsọ mgbe elu igorogo asa n'ozu ụka duru ugwu ndị asa n'ozu ụka duru ugwu ndị ebubara na atụjọ okwu osi rọ irotere nwanne gị ọkụkọ adịrị n'oyibo awọ n'ike nnukwu n'oyibo asụ ụzọ soro ekpere ma adị mmiri ọgadala ịdọrị dọdọdọdọ ana me darụ
Obollo bịara gawo ha. When you talk of cultural festival, like Obollo is live to give you when you talk of culture. As you can see, they are displaying their culture in a unique way, which is what brings them both together to celebrate. So here, they are celebrating their culture live. So, as you can see here, when you talk of culture, they are not lagging behind at all. So as they play the show, yes, so I'm gonna, ọ bụ ekwe nọ mime ya ebele lele m n'ọhụ ala zụrụ ga eke ebele anya ma ahụ ya ngwa ọ ga eke shọ anya ọ bụ nwata ma ala doz ala zụrụ ọhụrụ ma mụsụma ya zọrọ m ahụ na ọgwụ usoro gboro n'ugwu mmadụ maka ọ dị na ọ bụ ha wuru ya mere ịkọji vụrụ bụ n'okwu ya okwu agbaghara n'ụmụ na ọhịa onye gwuri bụ nwe ekele mgbe ya na ọ dịrị bụ isi owu ma mana ga aka ọzọ na ha na mu karna ka komu na do zo shi mas ma zor ma shwanta anyan daru Like when you talk of cultural festival, Obollo is not left behind. From the looking at the background, you see that yes, when you talk of festival, as they play the show, like cultural festival for real, Obollo is celebrating it for real. Like, let's go. When you talk of culture, Dima Arts and Craft is here to show you, to take you around, to tell you what it is. When they say culture is the people's ways of life. So guys, let's go. When you talk of
Dr. Sogwa, no problem. Ya beji maru, no problem siaga. Ya bu mam, ya bu mam. Na bu mana le ba ne me. Bier no ge na ga ne me. Na mu me de am na ga ne me. Aga me ya ti do bo. Asaraka na. Asaraka. Aga na. So when you talk of culture, like their life, Obollo, they don't left out. They giving it hot. As they play the show. When you talk of culture, they not left behind. They giving it hot. Again, Obollo Cultural Festival today is fun. We are the son of the sun. I have a guy in a new Obollo. Don't Obollo, no Obollo. Christmas and New Year. The Easter. The highest woman and Obollo are dead over them. Yes, I'm happy. Yeah, Akatakpa. Yes, so
Bondi Igugu. I am Bondi Igugu. Yes, you don't know that. Yeah, you give me Yarubo Lozano, that we don't know. I'm not to do that. Men are the buy me go on. I'm a man alive and say you say. If a man not happy, they happy. They go on the bad liar. You know man, you nice remember. When you go big shot, you do it. Yes, I know women more joy. Yeah, joy. If you go happy, you know what? And I hear you. Adam, I know good. Good evening, sir. Good evening. No, I don't want to go for Tana. Under a full uniform. I want the task force. Akatakpa. Here I shop. Oh, my boy, I'm not that mad. So, no, Bunkaga to go. I need to say, wouldn't get away with a guy. Mudo Chigre. You know, Mudo Chigre. Memunu ne menta unu no mudo chire. Ha? No memunu ne menta unu no mudo chire. Hai. Onta brum onwe sai. No onwe sai ga ma nwane chi. Mo bu mo onwe sai bi na agba ha. So die memo halile. Ondo jadile ne ba ile no asad hele na later because of yeah. O ko mara gona. Memunu ntare wane chiga bo onwe sai. When it's your West side, you got the Eklund dog and you book the Eklund dog. I'm not a Chile, can I do Kuruna Nayadaba? Tigger Chile, Mana Jagwiji. Abugum came out to Nobum Kana Nayan Atagia. Toma, a natural weapon named Toma. I ain't not a Gajaba. You get a Gaja Bozo. You know, when they put out that go Puma Bogo. I couldn't walk in there. I mean, if I knew what the crew or the camp. Why? I
obodo ndị ọbụ ga-ebe ya ka ebudo okporo eyi ka Akatakpa ekpere ajagba ga-echiri jụba na-eshi no those people buy na anata ajagba maka na ọgwụ ebe ndị efute problem n'ụgbọelu bọbụ dị ha bi ha nọ n'obi arụ witness ihe na-aga arụ ndị anyị budo task force na-agba abọ gị ike ha anyị so ne agwụdị juru m ehọ ma omenala adịghị agụ agụ bụ ihe ndị nna anaghị metere egbe dị ishi bụ ihe ma nsogbu ọcha so adịghị juru m ehọ so mgbe ha dị pụbara na iji gosi na ndị ntaba task force na-arụ ọrụ anyị onye na-abụ petrol anyị vice chairman anyị bọla mgbe chairman anyị anọghị be na washa so I thank you very much and I wish you good luck. Thank you, sir. Understand me? Thank you. Hello. Abakora mara chikachi, abakora mara chikachi. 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 Abakora mara oh, abakora mara chikachi. Abakora mara chikachi, abakora mara chikachi. Abakora mara chikachi, abakora mara chikachi. Abakora mara chikachi, igada. Alele keranya. Olele kere majinume. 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 Igada. One by one. Jangan organization.